nọ na-ede akụ na-edude mana maọbụ ike na-ede ede na-atọ ndị na-ede ndowo ndị na-ede ọ na-ede ka chi si kwu n'enu wekwerugo akụ na-ede mụrụmụrụ onye zi ka akụ ya na-ede ka mmali ewu kedu na onye akụ ya na-ede ka mmali ewu n'akwa obere nwa amụrụ n'Imo steeti onye ọcha Prince Chinamalụ Makụ bụ dike odogwu nwa ya bụ akụ na-ede mụrụmụrụ ọgaranya mmanwụ bisili ụzọ na Thailand odogwu gentle boy with golden heart Nwachukwu kesi alụ wele afọ ego wenye ya n'aka si ya je emebe ọgọ n'enu ụwa ọzọ bandụ DJ Akụ DJ Classic akpatu egwu na na-esi ọnụme keneghị New King na Thailand na m kenele ya Magic Finger na-esi ya Kashat King odogwu akụ gị na-ede mmekwa akụ na-ede keduzi akụ na-ede ịmaga akụ na-ede edi na akụ na-ede obere nwa bụ akụ na-ede onye amụ n'otiegwu nwa prọfesọ Chika Obi ọkwụrụ oke nwere ibe ejegwu nne na-abịa m ọzọ mụ na ndị Igbo na anyị bịara ka isi onye bụ egwu ka ọra nja kwuru n'ụlọ ya oke eji akụzanụ na gbọ the mayor Prince onye ka nwale osonisi ebe ofe ịma na ego gara ya lie nne egwu ya karịa egwu ofu onye ya ka ya ji wee chịka aka wee isi onye gbọfọ maka na ochie dike go ọfọ ọ dịka nyere ya ndị mmụọ n'aka Prince Akụbụdike akụ na-ede gburugburu classic DJ na-echegbu gbala afọ ọnụ Hobia welie gbaya gị ụgbọ na-akarị ụgbọ ga-eso igbe akịmalị ụgbọ na-akarị ụgbọ nene ọha enwere ụgbọ alụrụ maka express enwere G-Wagon enwere Range Rover enwere Formatic enwere Lexus enweziri Rolls Royce bụ maka express ọ na-agba ọsọ na-awụ awụ na-efe efe odogwu akụ DJ Classic onyema mmanwụ akụ na-ede mụrụmụrụ odogwu egwu ya na-adị iche ịkarịghị egwu iburu moto na ibu Rolls Royce ka ngwa ya gwa ndị okworo wee ruo express ahụ egwu gị bụ egwu ndị express egwu mụ na-etili gị bụ egwu eji agbafa egwu anyị ji enye ọkụ ma ị bịa n'express egwu a na-ede odogwu nwa Prince Akụbụdike n'ọlala oselụla bilie wee lote ndị egwu na ndị entertainers na ndị comedians wele ọgọ na-emelụ anyị alụ Olise agọzie ya one n'ụwa ndị egwu si kene yọma gị bi na-emelụba ndị DJ si kene one n'ụwa idugonu ndị comedian na-ekene akụ na-ede ndị Nollywood na-ekene odogwu ibi na-emelụba elika nne n'ụwa ebilotela anyị si na ga-adịla anyị mma ebilotela anyị wena emela anyị ọgọ Olise agọzie gị na nke imele eme ọkwọzi nye gachi ka obi ji kwue si ka anyị gaa ọfọ n'isi akụ na-ede mụrụmụrụ onye ọcha
anyị sụrụ esu n'aka onye bụ ọfọ ndị okenye na-agọlọgọ akụ na-ede jakọtasa agọ ndị nwe egwu na-agọ onye ka nwale ndị na-egwu na-ara kwenu ụlọ na-ede akụ na-ede ude obodo maọbụ ike na-ede ebe na-atọ ndị na-ede ndị ogbenye na-ede Need mma nweze bịa ji ọdụ ure nke nne ya wee kwụ ụgwọ odogwu nwa eji bụrụ a na-ebi nwa obodo ji eme ọnụ aka na-enyelu ndị egwu aka ọ gara na-ajụ onye na-ekwu nke a ị ga-ama onye na-ekwu anyị na-abịa anyị na-achị Dr. Prof. Chika Obi na-ebunite egwu a egwute ọya anyị bụ ọba Prince onye ọma Chinemeru mee ụwa mụ egwe na-ekwe ezi nwere Imo steeti Trazik n'ịdị mma ezi nsodogwu ụwa na-ekwuri ya ọnụ mgbe ị na-ebido ebido ụfọdụ uche na ịma mba n'ife mgbe ị chọrọ ka ije obodo oyibo ọ dị ka osiri ike ibugo onye mana oji eme n'odogwu onye mana oji eme Prince onye ọma na ị ga-adị n'ụwa anyị gbaba n'obodo ogwu ezi nwa si ekwe bịa ekwe dị n'Imo steeti ebe na-atọ ndị ọma ebe na-atọ obodo ọma ebe na-atọ obodo ọma ofu onye ga-eji ama obodo kemgbe nsitibe egwu ofu onye ka ji uwe malụ n'ebe na-atọ onye dị ife a Prince onye mma odogwu ngịga nji mụrụ ebe na-atọ odogwu ezi nwa si ekwe bịa ọbọnna goli ịgbaba ego ịgbata nnukwu ego ịtụba ego ịchụta nnukwu ego akụ iwe na-ede mụrụmụrụ odogwu akụ na-ede mụrụmụrụ odogwu nwa eji bụrụ a na-ebi ọbazụ na-adị mma asị na onye na-ekwere ọ ga-ekwe n'ụta ekwere ọgbarigbogharị anyị wee na-agọrụ Prince ọfọ anya na anụ ụbọchị na-anọ ọ ga-adịrị ya mma eke orie afọ nkwọ Chika Obi onye ka nwale Dr. Kejagota ọnụ okenye na-aka aka n'ọjị ekpelu Prince onye ọma nwa ejigburu a na-ebi ọmụ na Prophet Chika Obi onye egwu ama ama n'ụwa niile na Prince onye ka nwale
ezi nwa si abụọ wee bịa anyị abụba prince o akụyi na-ede mụrụmụrụ ezi nwa ọ ga-adịrị mma akụyi na-ede mụrụmụrụ ọ ga-adịrị ya mma ije n'echa kọntrị ọ ga-adịrị ya mma ezi nwa ekwe Jakọta na-ekene yi onye ọma Jakọta na-ekene mụ na prince onume ekene unu onye ka nwale biko bebele na-ekpelu ọgazie Akụamaka n'ụwa Akụamaka Prince Chinemelu m ka m gwa ya okwu oge ije n'obodo oyibo nwere onye mara ige m ọfụma ifugozi Uchechukwu gị na-eme onye ji akụ asịrị bụ onye na-aba n'ibe ịgbagide mbọ n'ụwa ọ dịrịghị mma tata n'ịbụzi nwa eji amadụ odogwu akụ BJ Classic odogwu ọ ga-adịrị ya mma onye nwe ndidi nwe mmeri Patience dog is the fattest boy ifugo ndidi abalị n'ibe mgbe ijere obodo oyibo inwelu ndidi o wee nwegide ndidi ụwa adịrị ya mma wee batazie n'obodo anyị tata iso na nwa eji ama atụ ezi nwa ebe na-atọ ekwe ka isi eje ndụ Prọfeti Chika Obi ọsụmuke na-akụ odogwu onye ka nwalie ọsụmuke na-akụ Chief Dr. Okejagodi odogwu ezi nwa ọkịja dogwu akụ na-ede akụ odogwu anyị abụọma Prince onye ọma ezi nwa ekwebi ya eze ndị Igbo niile adị ụwa niile ekwugo akụ ya karịrị akarị onye ka nwali na-ekwu one n'ụwa onye ele manana ya onye ele manana onye ele mejeje ije na-abụ isi ije ije na-ana mmanụ egedejafiolu nọ akụnede akụbudike ha Prince Chinemelu Egbelekwe PJ Classic Akunede onye Benata Ekwe Imo State Nigeria odogwu na Thailand alụsị ego n'Asia Ezinwa Imo State ịgadio Akunede mekanayi aka na-eme ọgọdalụ Akunede ahụ ndị na-enyelọ ga-erika Akunede ndị na-emelọ ga-erika Akunede ahụ Chikobi osimuke na Akunede Jakọta na-eke na Akunede ahụ ọgị na-emelụ m werika Akunede aka na-eme ọgọdalụ Akunede ahụ onye na-eme ọgọdalụ Akunede bika gị na-asị Akunede ahụ biko jide ka ijuo Akunede
Akunede Prince Chinemelu Ebelekwe esi nwa ebe na-atọ egbe n'Imo steeti ị ga-adị onye nwere ife mmadụ ka eji aka Akunede odogwu Akunede I'm the son of the son Prince Onyeka Alechukwu like father like son ezi nwa abụọ Chikobisi mukende yo Magic finger eso yimo Akunede Wilo one Asia looking at Thailand cash out money eso yimo oje mo ya no mo Akunede Magic finger mekele yo Akunede Wilo Asia mekele yo looking at Thailand mekele yo ezi nwa na ịga dị mekele Akunede Magic finger na ịga dị n'elu ụwa Akunede Wilo Asia mekele yo looking yo mekele yo na Thailand yo looking yo mekele yo n'ịdị mma cash out money cash out king you got to sawa oya ụfọdụ na-ajụ ajụjụ ọ bụ onye na-ekwu onye na-ekene Akunede mụrụmụrụ ezi nwa n'isi ekwe bịa amara onye ma amara afa ya ka nkọwa onwe m Akunede Chief Dr. Okejakota Ezafukwe of Ihiala Local Government ọmụ na Prọfesọ Chika Obi Onyeka Nwale egwu Akunede nwa ejigburu adịbi ọbata na dị mma Onyeka Nweze na-ekwuo n'ụwa ife tinye m ka na-ekwuo n'ụwa ife tinye onye ka ọ ga-akwuo n'ụwa Prince Onyeka Alechukwu esi nwa onye abụ obodo eze ọnụ na-ekwula obodo onye nwere m nwere ife onye jụrụ m jụrụ ife Onyeka Nweze na-ekwu Akunede ego ya ma bụ egwu n'ụwa ego ya ga-adị ka osimiri onije ụwa aya sawa egwu abụọ jedio Akunede transforma ndị egbe na-atọ afọ mụrụ ego na nke ikpeazụ a oji alati agwọ ya mgbe eji egbu ụbịam na Thailand onye nnekwu ego bụ Akunede nọsibụke n'elu ya esi ọkụ aka ya nọzọ obolo Chukwu nyere hilodugba odogwu na-epe mpe na China nna na-emere nwa nọzọ ụbụla anyị onye nwere gị nwego odogwu n'ụwa ọgaranya nna na-emere nwa onye nnekwu ego nọzọ ụbụla anyị odogwu na-epe mpe ife onye na-eme one n'ụwa ka ekwe ji akpọ ya
onye si eme esi emelụ ya akụ na-ede mụrụmụrụ na-eme ọfụma owezoghị m ndị egwu na-aka na ụbọchị ya bata Naijiria mee mmemme ala ya agba ndị ala na beghị ndị egwu ya akarị onye ọbụla ya egbu ọyọbịa ka anyị meela odogwu ka o semela ya ọkụ ose etizi ihe ndị mmadụ akọba asịrị si n'ọkwa ndị ọgwụ ego nafa abịa mana mgbe ị na-eme ọgọ na-emelụ elu na nna na-emelụ nwoke na-emelụ nwaanyị nwere onye kọla asịrị mgbe ị na-eli ego yi ndị asịrị na-abazie enu dị echụba ego ndị akụkọ na-aba enu dị echụba ego akụ na-ede na ego ga-eligo nne ọfanyị na-agụrụ gị tata bụ na ọma ngwu agwụ eribagwa agwụ oge ya bụ akụ na-ede ibe mana ile n'ụwa ka mụ bụrụ n'afọ chikobi na-ekwu ebe ụlọmọbụ ike na-ede webe na-atọ na-ede ndelugaba enugo ibe mere anyị ka na-ekwu onye nwebụ ya chebego n'ụwa enugoru nwa ozu udo melụ gị be ka m ga-atọ n'ọfọ akụnede bụrụ n'odogbo dị ya dị ibe mere ego na-ego n'ọfọ ịnọdebụlọga chikobi ha jabu na kwamo wane kwa boyo alibo na mona na mawenuwa ye nukalea mwabu kosiani mwa kosime mude kunadaho nyabe kunadaho yo woko ayo